Okwe lili lwasili bie. Oh. Kailiwe. Anyị abịago nta anụ chicken. Ndị be anyị na-eni o. Anyị na-abịa. Ndị be anyị o na-ekweni o. Anyị abịago. Anyị na-eme merriment. Unu sokwala anyị mee na-eni. Wo. Unu ga-atakwa na sini enani. Ngwa na anyị ga-ebido. Ndị be anyị abịago na ka anyị bido kwalibe nkwali afọ ekeresimesi a na mmemme anyị abịago. Unu abịagokwa na ndị be anyị. Unu dịkwa njikere? Anyị dị njikere. Papa nnekwu, kere afa gị? Kere afa gị? Kere afa gị? Kere afa gị? Ọ bụ m bụ lọlọ Nneka Ijelenze, ọ bụ m nwa na-host fa. Ya bụ anyị kalili okwu anyị kote. Ọkwa unu na-anụ anyị kalili okwu anyị kote. Akwasịla anyị ike n'ukwu. Ya bụ ụmụnne anyị abịago ka anyị bido taba. Ya bụ ịnọkata imekwe mmemme gị na be gị na-enye ihe a niile anyị ga-atapịachi ya kịta maka na a sịrị na olili luo si libie ọkwa ihe ekwule ọkwa elili luo si libie ka iliwe ya bụ jeenu bute m onions ahụ ya na vegetable ahụ cabbage ọkwa m alụbasa ka a na-akpụ ya n'ọnụ a ga-ebute ebute ose bute ihe niile ebido welie tabia onions na ụmụ ihe ngwa ka anyị jee bute ngwa ka anyị nyebie egodu nke unu na-ata ka e wee je bute n'onions wolu taba papa wolu taba akụ unu olukwe ka nyaka ya nwụ nyakalu na-ata na ndị aka elu mama ada nyakakwalụ mana anyị ga-eje mbute ose anyị dọra ya na gịnị onions na akwụkwọ nri na ose wee na-ewede gịnị ya na-esuli elu na-atanye a na-esuli esulu na mmụọ na ya na onions na ụmụ ihe unu ga-eje n'ubute ya anyị wee taa kedu Adanna be anyị ọ na-ebi ya Adanna biri ihe ọsịsọ biko ka ibute ịta ya ọkpụ ndobe ebe ịta ya ọkpụkpụ Adanna bibegodi onions ọ bụ na anyị ma anyị chere obi chọgodi onions ọ na-ebi ya na akwụkwọ nri kabeji ọ na-atọ ezigbo ụtọ anụ nke asọka ọ tọgbuo onwe ya nna ị maka ya Igbo nnọọ nnọọ ofu ụzọ ọkụkọ nnọọ ka ọ bụla na-ata na-amarị lọọlụ ịgbalị alụ o nyekwa ihe ọ chọ ekesimesi nke a ọ maka now you know papa nnekwu ngwa gụọla anyị egwu now you know papa nnekwu amakwa agwụ egwu egwu ngwa gụọ mịanụ gụọ ya ọ bụrụ na ị ma agụ egwu ka anyị nụrụ nkate m na-ata iwe ọbịa ngwa na emeche papa nnekwu ga-abịa n'ọzọ Adanna bute n'onions niile bụ ya na kabeji ahụ na ka ezi ihe ndị ọzọ ma ose butebe n'ime nwere bute na ọnụ na-ajụ anyị oyi anyị atabago vegetable abịago vegetable taba na anụ ya na ose ihe nke a gbagbuo obi mee ka o si dị mma bụ nlikolite ụmụnne ọ bụ mma adịotu iweli nọ n'ala ka mkpụrụ tochi ka oke nwa kwụsị wepụ aka na tebụl ka mkpụrụ takwuo onye